ọ na-eme mụ na gị na mmadụ nwee isu ma eche ịgwa m okwu gaa tụtụrụ gaa baa na WhatsApp tụtụrụ voice note 5 minutes rekọdụ ara m iwe bịa gị gaa na voice note. Don't worry, very soon ụbọchị WhatsApp ga-block voice note m ga-ama gị ga-type ya. Any day WhatsApp will stop voice note ị ga-ama na a lot of people ama ka esi ede English. Onye gbikwa ahụ ọtụtụrụ voice note ga-emere m 7 minutes. Ọ na-eme drop ada voice note of 5 minutes ahụ m ga-ede beginning may skip to the end gee ya and echekwala na m bịa waste my time ige weta nonsense. Ọ bụrụ na ime otu esi drop mmadụ message, if you want to drop message of 3 seconds 5 seconds. If you get voice note drop ara mmadụ 10 minutes 5 minutes